Anọ m na-ekpe ekpere ma ahụ ebe egburu ndị egburu were ga tụsara Ebuka Obi na Zion Ministry akpọrọ nwoke mmadụ kpọchie na sel. Lee akwa ọkụkọ tiwara akị. O bidoro na-eme ọfụma na dibịa ya. They were asking him too much. Ask kata nwatakịrị mmadụ too much pushikata ya. The same ndị niile setiri akwa ọkụkọ tiwara akị up. About 3 of them. I know them. But no be waiting everybody's pan one tapa see for pan 3 is what they will say. He said to go up. Buy akwụkwọ. Because they believe no na gwọrọ ndị Biafra. Otu ha eji report ha n'aka government of Anambra say na ha dị powerful na ana suspect na na hụ some ndị Biafra there no ha na gwọrọ ha bụzọ go ha afịa ka ga jide ndị dibịa ọha afịa iwepụ ndị ọha afịa kpolite aṅụ chụwa ndị na-abịara ijide ha ọsọ ha yishie kam yishie butu gbaba n'ọhịa gaa n'ọha afịa jụọ ha hụ na ọha afịa dịrị ihe izi ha agbaga Anambra ga jideshie ndị dibịa na ndị prọfet ama na-eme ihe spiritual were ha kpọchie. Ị na-akpọchi ndị dibịa mana ị na-aga dibịa gwọrọ ọgwụ ọdeshi ịgwọrọ chukwu ọgwụ ọdeshi gakwa chọọchị nara communion the offering. Are you trying to bribe God? You cannot confuse God. Nwa dibịa na-eme ọfụma unu ebue ya agha tụwa ya ọnụ unu kwatuo ya unu aṅụọ. Nwa pastọ na-eme ọfụma unu atụwa ya ọnụ bue ya agha tụwa ya ọnụ bue ya agha unu kwatuo ya unu aṅụọ. Onye ashawo na-eme ọfụma unu atụwa ya ọnụ chụgharịwa ya buru ya ga gbufuo ya unu aṅụọ. Gịnị mụ na-achọ ihu onye kwụ ọtọ? Ichi ihu onye kwụ ọtọ mana ichi ịkwụ ka mụnụ ka ishi akwụ ya. My dear, I know they support anybody and they support the truth. Ihe ọbụla iwu ihe m support you truth. I don't support your religion or anything. All I support is truth. Leave people alone. Love yourself. Focus on your lane. If you think that I am doing too well in what I'm doing, join me and do it. If you know I'm not doing it well, come and do it well. I will follow you. Amami ihe na-emunu mgbe ọbụla ndị church onye ha unu na-eme mere ama akala so many churches have been marked that will close from 2026 to 2027. Even if you close churches, God is still God. You close shrines, God is still God, because the God that created herbs and roots can never die. He is the God that created heaven and earth. Uno katom no na rumo uno ala. Uno hu biliru no atria. Okwa nda musu, ndo biofo, ndo sochi egbu, ama agba, onu na support chi ihe ọjọọ. Anọ m na-ekpe ekpere ma ahụ ebe egburu ndị egburu were ga tụsara Ebuka Obi na Zion Ministry akpọrọ nwoke mmadụ kpọchie na sel. Ọtụtụ na-asị na ha ga-eyi aka ka ọpụta ha were na-eme politics. Ya wụrụ ihe amachikwa n'ọwụ ihe o mere. God have said it that his judgment will start from church and no amount of prayer will stop it. Afugom ebe setire Ebuka Obi up and the setup akwanyere na ngwa ọkpala ana abasi na ndị dibịa na fight Ebuka Obi na ngwa ọkpala ọwa ashe ndị dibịa na atụdo Ebuka Obi egwu ọwụ ndị pastor ndị retire eze dibias. Oh, ha wanna fight that guy. Ha mara onwe ha.
Ọtụtụ na ha akpọ mfo ha sị why na-ejiri mgbe ọbụla m na-edifend Ebuka Obi ọwụdị ikwu ma ọwụ ibe m na achọkwana m ịlụ di na ọwụ na m alụọla di na m ga-ahafụ idifend ya ma ndị m lụgodi di nwa ihe ọjọọ ma kpọ ihe ọjọọ di m ahụ njụ na m aga ebu ndụ m na-ebu ya ahafụ ịlụ m ya from my life because otu m bụ ụdị mmadụ a onye ọbụla bịara ịlụ m ga-eme m understand ọ ga-abịa stop m ọ hụtara ya mkpọ ụmụ okorobịa abịrịba anyị ha kwubie ya ọnụ onye wu di ga-abịa ịkwụsị m ị na-enye Chineke dịrị ị ga-ekwere na ọwụ gị nwe gift a ihe onye nwenye na-achọ ka ị gbachiri ya naanị gị ga-akwụ ọtọ kwụgbukwa onwe gị ọtọ ịma na-agbakọta aka nyọma mere ya ọ bụ ụfụfụ ịkwatụchicha ndị ike niile nọ n'ala Igbo witu ọnụ ọjọọ gị ọnụ gị gbara ụka nshi ịkwatụticha ha ị ga-emeli ihe a na-eme ana m na-agụ the book of Luke chapter 10. Jesus rebuked people that did bad. Jesus rebuked people. He corrected many mistakes. He refused to be committed to human because he knows that if he commits himself with them, trust them, they can betray. The people that shout Hosanna, Hosanna today are the people that will shout, crucify him. As you see me talking here, and many of you are saying, Mommy, ride on. Any day anybody came and said, Nmagha, you insulted me, you are under arrest. You are the same person that will say, kill that lady, her own day too much. Kill her, lock her up. My dear side day, I don't get friend. I don't get any lover. I love Jesus. He's the only lover I have. All the things that they tell you, say God, they do them. All the miracles I mentioned, I get their videos. Even the lady that is in Lagos, that God made her, she get pregnant. A traditional lady from Newi. And I acquire that Newi. I get her video. That man, that wealthy man, I get everything about that man. Many of them, I get them. When I was growing, I grew from a very poor home. And I used my own hand and advised myself, say, waiting my parents pass through, I no go pass that thing through. Even if I pass them through, I will use it as a platform and climb and become somebody in life. People are specially made by the devil to pull others down. Don't accept defeat until you settle in your favor. Ifeoma Lucy Ume. Ifeoma Lucy Ume, you broke somebody's heart. This is 16 years. You didn't see it as anything. But the man really cried and said, no matter where you enter as a woman, that peace will never enter there with you until you go back to village and do what he wants you to do. Just go to prison, clothe them. The women in prison, give them wrapper. The men in prison, give them polo and trouser. Cook food generally. You will not cook stew rice. You will cook pepper soup rice. You will give them. If they eat and pray for you, you will be at peace. But before you do that, you will do 9 vigil 5 days. Start 10 in the evening, end around 12 midnight. Use Psalm 50 verse 15. God bless you. As God lead me to tell you, thus says the Lord of hosts. Please, I'm not here to prophesy at the verse.
At the first, share this broadcast. God said that He is going to deal with all the ladies and men that are turning Imo State into Sodom and Gomorrah. God said many women will carry sickness that no herbal or medicine will heal them. And God said all the prophets in Imo State start preaching salvation. If not, you will lose your glory. So, Imo State preachers, God said you people should be preaching salvation. Even in the night, you should carry your instrument. You enter New Owerri Road, the gate of Sodom and Gomorrah. Ministers should be going there in group. They will man themselves with their instrument differently. Let their preaching be salvation. Because from now, this is 2025 December till April 2026. Imo State will be on fire. And it will be a fire that people will not know how to quench it. People of Igbo, nobody fights battle and win it with hatred. God bless you.